Ndewono. Kedu ka ekesa anyanwụ n'ebe ị nọ? Ebu m n'obi na ọ na-aga ọfụma. Jehova dị ndụ n'ime ndụ anyị. Ọ gaghị ekwetarịrị ka mbọ niile anyị na-agba kwa ụbọchị bụrụ ihe furu n'efu. Ise ya gazie o. Ise. Onye nkụzi Igbo ụwa niile abịakwala ọzọ. Gịnị bụ isiokwu m taata? Ọkwụnụ ma na afọ na-emezi kwara apọ. Oge ugbu a ndị Igbo anyị nọcha na mpaghara obodo niile dị iche iche, ọtụtụ ha na ụfọdụ ha na-akwado ịnata ala Igbo, ịbịa lee nne ha na nna ha hapụrụ n'ala Igbo anyị tutu ha mee njem. Ọtụtụ ha na-akpọkwa ụmụ ha anata ka ha nne na nna ha na ụmụ ha. Ịma na ụmụ na-adị ka ọrịa na-agwọ ọgwụ na-agwọ ọbara mgbali elu. Ka ịfụ ka ha na-asị aṅụrị ma ha nọta na ụmụ ha na-anata. Ọ dị ka iwere ndụ gbakwunye n'ime ndụ ha. Ọ na-enye ha ogologo ndụ ma chi ma ị marọ ka m gwa gị. Elee ihe ọzọ ga-eme ka ị tinyekwe ndụ maka onye n'ime ndụ nne na nna gị ịkpọtara ha ụmụ gị? Ọwụ n'ime ka ekwentị achọrọ ịkpakwere gị ya ka ụmụ gị mata ka esi asụ Igbo. Ịma ha nata nne na nna gị na-amali, lekwe na ụmụ m anatago, ụmụ m nnọọ, ha makọọ. Nne na nna ga-asị, nwa m kedu ka ị mere? Ịmaka o, ahụ dịcha gị mma o. Nwa gị aga na-ele anya na-adịkasị, Mam, what's grandpa saying? What's grandma saying? Kpọkwa m. Awụ m ọkachamara n'ịgwọ ụdị ọrịa ahụ. Ya bụ ọrịa Chioma, nwaada Igbo, onye nkụzi Igbo na-akụzi Igbo online. Ọrịa ahụ bụ ọrịa mma anya ya. Ama m ka esi asọpịa ya nwụọ. Ka m ahụ kpọọ m taa. Aga m edosa ya akara ekwentị m. Anọrọ m ọtị ebe ọbụla obodo ọbụla ị nọ. Ị nwere ike ịnweta m ozugbo anyị ebido kụzime oge na-adịrị anya ụmụ gị. Isi ha, gịnị bụ aha gị? Aha m bụ Chioma. Ị dị afọ ole? Adị m afọ 5. Ị dị oji ka ị dị ọcha? Adị m ọcha. Gịnị bụ isiokwu m? Kpọtụrụ nwaada Igbo Chioma taata. Ndewono.